Igbo bụ Igbo, ndewonu. Abụ m onye nkụzi unu, onye nkụzi m onyi. Aha m bụ Doziakụ Onyi Ndụka. Eji m ihe nkiri vidiyo a echetara ndị Igbo ka ha tete n'ụra n'ihi ihe ọmụmụ asụsụ anyị. Ọ dị mkpa na ịmụta asụsụ anyị abịaruola. Oge erugo, oge eruola mgbe anyị ga-eteta n'ụra were ya mere ihe dị mkpa. Tetenụ n'ụra. Ha ọbụla na-eguzo ka mmụọ na-asị na ya ga-asụ asụsụ anyị, na anyị ga na-asụ nke ndị mba ọzọ, ya bịa na ngwụcha ugbu a. Ya bịa na ngwụcha, anyị chọrọ ibido sụwa asụsụ anyị. Ndị school authority, ndị nne na nna, asị m tetenụ n'ụra. Onye ọbụla tetenụ n'ụra, tetenụ n'ụra. Ike gwụkwara.